Mekwa ka ọ danye n'ọhịa. Ọ sị, ụfọdụ ndị Igbo anaghịkwa achọ ka ụmụ ụwa mara na ha bụ ndị Igbo site n'ịgbanwe aha ha na aha nke nna ha ma meekwa ka ọ daa ụda dịka nke ndị ọcha. O wee sị na ha na-ahapụ ịza Chukwuma zawa Chọk, ha hapụ Dimgba zawa Dimson, sitekwa na Okereke ferezie na Kennison, ebe ndị eji dike mara aha nna ha ka nọ na-azakwa Dike. Ka nke a na-ewu, ụfọdụ ụmụaka Igbo ndị nwoke na-etolite etolite na-atụkwa isi ka nwaanyị kụrụ ihe ntị, gbutukwa efe ụkwụ ha ebe ọha na eze na-ahụzi ibe ha yi n'ukwu anya ma na-agazi ije ka mbịa gọrọ arụsị. Mana otu ihe pụtara ìhè ma kwụrụkwa ọtọ ka ukwu nkwụ bụ na nwoke ibi dakwasịrị afọ otito bịakwa tuo ya. Ọ bụrụ na ibi egbughị ya, afọ otito agaghị ahapụ ya aka, maka ihi na ọ bụghị ka ihe nracha si amị. Nze Injinia Okafor bere akwa arịrị gbasara otu ụfọdụ ụmụ Igbo bi n'ala Igbo si achọsi ike ịsụkarị nwa bekee ala Amerịka na bekee. Ha maburuzie ekwentị kpọzie nwanne ha bi n'Amerịka ige ntị nke ọma, ịnụ ka ha na iso olu ala Amerịka na-akụ ọkpọ. Nke ka njọ bụ na ha ga-anọ ebe a na-asụ olu bekee Amerịka, credit ha ji akpọ agwụ n'ike mgbe ha ga-ekwube ihe ha ji maka ihie wee kpọọ. O wee gwa ọha na eze ka onye ọbụla tinye aka ịhụ na asụsụ na omenala Igbo dị ndụ ma na-aga n'ihu. Agwala ndị dibịa bekee na ndị chemist ala Naịjirịa ka ha kwụsị iji drip mmiri nkịtị agwọ ndị ọrịa. Ọ bụ Dr. Cecilia Uzichukwu mere mkpọku a mgbe ọ na-agwa ndị dibịa bekee niile dị n'ala Igbo okwu na mahadum nke Naịjirịa dị na Nsụka na njem nzukọ maka ahụike mmadụ n'ọnwa 3 gara aga. Odogwu nwaanyị a gbarụrụ ihu wee kwuo sị na nke jọkarịrị udele na njọ ma sikarịa nkapịa n'isi bụ ka ọtụtụ ndị dibịa bekee a si ewe ndị nọọsụ Eliza na-amaghị bịa rie ji n'ọrụ ilekwa ndị ọrịa. O wee sị maka ihe nke a, onye ọrịa ṅụzie ọgwụ maka isi ọwụwa, afọ ọsịsa asawa ya, ọṅụọ nke ga-akwụsị afọ ọsịsa, ọ malite ṅụwa ọbara mgbali elu, ọṅụọ nke ga-akwụsị ọbara mgbali elu, ọrịa obiri n'aja ọcha, o jiri nwayọọ kụwa ya aka n'ụzọ iji mara ebe egbugbere ọnụ jere mmiri ji su eze akwụ. Dr. Uzichukwu bere akwa arịrị gbasara ụdị ọnọdụ dị otu a nke ọtụtụ ụmụnne anyị bi n'ala Igbo dị iche iche nọ n'ime ya ugbu a. O wee rịọ ndị nwere ụdị ụlọ ọgwụ dị otu a ka ha chụsịsịa ndị soro mmụọ gbuo mmadụ a na soro mmadụ ji akwa, maka ihi na nwadibịa na-agwọ ọgwụ anya anaghị etinye ya ose. Ọ gara n'ihu wee kwuo sị na mgbe ochie ndị anyị haziwe akpụ n'ọkụ, ọ na-agbọ n'ite, ọ na-ada ndụ m ndụ di m na ụmụ m, ndụ m ndụ di m na ụmụ m. Ma ugbu a n'ala Amerịka, nwaanyị sinye jifi masa maọbụ samolina n'ọkụ, ọ na-agbọ n'ite, ọ na-ada, a na-agbasa sị gbasaa, a na-agbasa sị gbasaa. O kwukwara sị na mgbe ochie ahụ nwoke bunye nwunye ya mmanya, nwunye ya ṅụrụ nwa obere, o nyefee di ya iko, o fechara ya. Maka ọ dị ugbu a n'ala Amerịka, ụfọdụ ụmụ nwaanyị anyị na-anọrọ n'ọmụ ahịa, n'ụlọ oriri na nkwari maọbụ n'ọgbakọ ukwu nke ndị mmadụ jupụtara were eze nkịtị kụọ Heineken, Budweiser, Miller Lite na Old Milwaukee ma bụ okwu iko sigaret ahụ ọkụ n'ọnụ ka arụsị ndị izu ọgụ. Ọ gakwara ihu kwuo sị nwaanyị dị otu a nwekwara ikikere iwere otu aka bulie di ya elu, werekwa aka nke ọzọ apịa ya ụtarị eleghị anya n'azụ ma nweta ndị azụ ebe ya na otu na-eri nri. O wee yọọ ka nwaanyị ọbụla nọ n'ọnọdụ dị otu a were ụtụtụ chọwa ewu ojii, maka ihi na nwa nwaanyị bụ di lụrụ ya. Ndị Igbo na-ege ntị, ọgwụgwọ akụkọ anyị nke abalị a. Jidekwe ka iji mgbe nta ka anyị chụọ n'owere nchi. Mgbe onye ohi ga-akwa na ya nwụrụ, ka anyị gaa nụ chọọ ihe anyị furu efu. Omenala Igbo ga-adị. Ndị